go. Ejo ke peli mo to ti ko bi o ni ha tan mo na ke ni ti ne ke e ke ne o ani da ni ke yi ne o aye ani da ni fo yo fo pa o aye ani ji lu ba ba na we ba e mo la bu o ni o ga ni o ni ti ba ko ye ni le ba mo so pa o wa se ka kele e be ba ko ye na chi ti ni ko mo pa ni de ti ni ko e ni ko mo te gu ti ni ko e ni ko mo ba ri sa ti ni ko
December. Aga m akụrụ ya egwu. A ga-eli nna gị ochie na 13 December. Etere chi etere dị. A ga-eli nna gị ochie n'ihi na-ewe. Na 13 December ọkụ nwa mma nọ dị ya. Etere chi etere dị. Anọ m dị ala. Isi ihe ndị egwu nke egwurugwu egwu. Iwu si tiri ụmụ egwu mbara ngwa egwu. Onye rụ ụkọ ọfụlanya, onye rụ ụkọ ọfụlanya. Ịchọọ m, ị ga-ahụ. Ga-achọọ police, you will see. Ga-achọọ navy, ị ga-ahụ. Enweghị m onye dị ka gị, enweghị m onye dị ka gị. Otulu, Udochukwu, Udochukwu bịa, Otulu, Otulu. I want to be like someone to. What to do? What happened? The only boy in the car, the only boy in the you will talk to the way. Aqua go come inside aqua. Franklin